Ah, happy birthday to you. Ah, good morning. Nna aka ịkwanụ. Anyị dịkwa mma o. Ụnụ na-abịa ọnwa udo adịkwa. Na afụkwara ngịrị ka ama obi ka ị na-ekpokọsi egwu o. Egwu ịgbọghọ nke na-eme. Kekwa nke na-eme? Ime ọnụ tata ka amụrụ odogwu nwoke, sa Injinia Sam Nwokoro. Onyekwa? Eze ji ọfọ ndị Igbo na Port Harcourt. A na-ewepụ ọdọrọ ka ọdọ odogwu ego ahụ atụ egwu. Ọ na-enyere ụmụ ogbenye aka. Ọ dị ka ọ na onwe ife ọ na-eme. Taa birthday ya, eji ngụkọsị egwu mee ewebi to Port Harcourt. Mụnwa na-akwa ife ebu na m oke nkwụ mkpọpụ ya ka a na-eri nkwụ. A sị na ezigbo dị bụrụ chinkiri na enyi ya korokoro aṅụọ na aṅụọ. Na ala nne ka ị na-erisikwa ego na nke ikpeazụ ahụ. Ese ego m na-eri bịara nso ịma ọnụ na-ana mmadụ ka nne onye iche na 1000 m na-abọ na occasion mbọsị a na-abọ na hotel, ma moto m na-ego, ma everything iche na ego m ana Simon ahụ na-eme announcement ọ mụ leri ya. Kama ndị si Lagos ya, ndị si obodo ya eme anyị intimidate, anyị intimidate ya. Onye na-abụ ego ana m abụ, onye na-eko ana m eko, onye na-akwa senator ana m akwa. O iche na ego goro. Use your brain. Kama anyị erighị ihe ha ụkọ ofri ofri. Egwu abụọ ka Na nke ị na-akazi ahụ ịkpọcharazịrị nke otu a. Ife isi ike na Ife isi ike, ife isi ike, ọnwụ na ọhụ na ụbụ ife o mụ ka nwa jụara ife isi ike, ọnwụ na ọhụ maka eze ji ọfọ na taa obede ego agbagharị m. This boy film nụkwara ife isi ike ka m ji wee jere ala nka na m bugharị ọrụ obere ọnya. Ọ na-ewute m inye ụfọdụ ndị mmadụ update. Eze ji ọfọ ka nwere ka birthday gị tata wee gba forgive ya. Happy birthday to you, eze ji ọfọ ndị Igbo, Injinia Sam Nwokoro, ezi nwa Nwokoro. Ịna ya ekwere nnọkụ ya akwekwa 2023 ka m wee chakee. Happy birthday to you, sir, odogwu nwoke. Happy birthday to you. Happy